otu jikọtara ndị nke na-eme nnyocha ana na ọkachasị ebe ewepụtara ana dị obosara n'ala ụlọ bụ estate surveyors nakwa valuers bụ ndị nke gara nnọọ n'ihu wee chịkọba nya bụ nnukwute ọgbakọ nkụzi bụ iwu maka ndị nke so na otu ahụ n'Ọka bụ ebe ha nọkwazịrị wee nyekwazi gọvanọ Chukwuma Soludo onye nkwanye ugwu pụrụ iche maka ezi ọchịchị ya nakwazi ọrụ mmepe ya n'ime steeti a tinyekwara mgbanwe tọrọ atọ n'ebe o mechara iwu na-achị ala. Onye nta aka anyị bụ Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ. Ọgbakọ nkụzi ahụ bụ nke a nọrọ na ya wee nye ikike nyegara ndị estate surveyors ya nakwa otu Esvrabon bụkwa nke isiokwu ya bụ Contemporary Tools for Effective Land Administration and Property Management in Nigeria. Ọgbakọ ahụ bụ nke dọtara imerime ndị eji okwu ha abụ izu, ndị ọkammụta dị iche iche nakwazi ọtụtụ ndị ọzọ n'ọrụ gọọmenti. N'okwu nnabata ya, onye steeti chairman nke institution ahụ bụ Maazị Raji Adewale kọwara na ọgbakọ nkụzi ahụ bụ iji wee weta mwugharị n'ebe ọ gbasatara inyere ndị otu ha aka ka ha wee luo n'ogogo dị enu n'ebe ọ gbasatara ọrụ ha na-alụ. Onye kọmishọna na-afụ maka ala na steeti a bụ ọkammụta Ofonze Amuchazi kọwara mkpa ọ dị ịdị na-enweta ụsa na ọtụtụ ihe kwa mgbe n'ihi na ọ ga-enyere ha aka n'ihe ọbụla ha na-eme ma kwekwezie na o so na otu ihe nọ na amụma gọọmenti Soludo n'ebe o metụtara iwugharị ala.